a dị na mma gọvanọ wee wee na onye abịago obodo achọgọ iche igwe eje wetara onye ahịa na-amere gịnị dị na mma maka ọ bụrụ mgbe anyị Igbo nwere nsọ Igbo na-eji omenala wee na-eweta igwe edobe n'obodo igwe amalụgo na ihe ọ na-representị n'obodo ya bụ ma ndị hụ mmadụ ma ndị hụ ndị ichie na ọ bụrụ na o megharịa aka n'obodo ahụ na ọ ya egburu oge ndị mmụọ etipụpụ ya n'ụzọ achọ onye ọzọ wee dochie mana ha agagodị iru wee metọ ha n'Igbo ọzi gọvanọs best friend na-abụzi igwe n'obodo na ọ ya abụ ọzọwa kampen ma ọ chọwa ọchịchị gọvanọ maka ha anọ na gọvanọ chọba sineti nkwado ka na ha n'obodo ahụ eme gịnị ọ dịrị izu inweta ndị mmadụ mana nevertheless ọ gwọrọ mmiri mara ọtụ aka anya matụ egwu ajụkwanụ anyị na ha ga na-eme ya maka ụmụ ndị gbara mbọ ka n'Igbo ụfọdụ ana m ekwukwe ka ifere wee dị elefa ma ndị ka dị ndụ ma ndị nọ be nne mmụọ mana ụmụ ikorobịa niile nọ n'ala Igbo must wake up onye ọbụla nọ ebe a nụma ọya bụ mgbe ya na-eti ife eji mmadụ ndị Igbo wee zụ aja ife onye ka anyị azụ aja ahụ were dị mma o mesi ome gịnị gba klọb ihe niile na mana gị ọnọdụ anyị ga ị na-ele na-azụ ahịa na-ele anya uche ọbụna n'ife m na-ekwu Igbo kpudere ilu na-azụ aja ya agha abụ isi ya mana kịta ndị ilu aja bụ onye na-azụ aja bụ onye na-arụ ọrụ oyibo ọnọdụ anyị ga-abụ anyị na-eme nke ahụ edomala anyị ịzụ aja dị mma anyị na-emego gịnị anyị na-azụ anya si ya ụmụ ikorobịa obodo niile ọhịa ahụ niile ndị Fulani ibi ohekwe ndị Fulani nwe ya maka na ọ bụrụ na Fulani bịara ihe ala bịazuo n'ọhịa ndị ihe ala mana ndị ihe ala nwe ọhịa ahụ mana n'ihi na enweghị ezigbo igwe na ezigbo PG nwere ike ịma na nsogbu adịgo n'obodo ọ ya abụọ na ọchịkọ ụmụ ikorobịa nye ha ifebe na-eri obodo ọ na-nwere ha ji ome gịnị dị ebube achịkọ ụmụ ikorobịa ịmara ọhịa obodo unu niile na-agbafie ya isi amalụ mgbọsị a ga-achụpụta ndị mmadụ ma ndị nche ma ndị ụmụ ikorobịa ndị ewepụta onwe ha ndị ihe obodo na-amasị a na-agagharịsị mana ha bịa uche ha elu na nke anọ ha bịa ha amasịrụ ka akwa ndị Fulani bịazie ha nọzi n'ime ọhịa onye a n'Igbo gụzara onye nwe ime ọhịa sizie n'ime ọhịa obodo unu bịa na-eme ata ọhịa ha na-eme ata dị nwekwa obodo ọzọ dị n'obodo a dịka otu a ihe ala dị anyị ejiri ihe ala ụmụapụta otu a ihe ala dị kịta ndị Ọkịja bịakwa ịzụ ọhịa ahụ ihe apụga ndị ihe ala pụtara ebe a ndị Fulani ka ndị Ọkịja bịakwa ịzụ ya kịta ihe apụga ndị ihe ala pụtasị ọbịa anyị mana ndị Fulani ya gazuzo n'ime ya si ebe ahụ na-egbu ọbụdị ịba tiri na-akpọ n'elu ikorobịa obodo ọbụla na gịnị ndị n'ụla obodo ọbụla maka ihe ajụjụ ego ha na gịnị chekwa ọhịa bụ unu na-etinye PG unu amara onye unu na-etinye ebe unu igbo ozu na-etibe mkpu na onye ya amaghị onwekwu ihe gbasara gịnị obodo a anyị ma na-etikwe na-enye aka IYM ọrụ dịkwa mụ nwe ebele Igbo bụ na Nnamdị kacha abụbụ ọ bụla anyị nwe ebe tiwe m na Fulani Igbo anyị na kamera okporo mgbe ọ yelu asị na anyị jere na-abazi ọgụma ọ kakwa mma na anyị nwụ n'ime ọgụ karịa na anyị dọla ka ihe abịagbuo anyị ọ ka mma na anyị na-asụ ọbụla ya asị na ebe anyị na-agba mbọ ka ndị Igbo megịnị dị ka na ogbuchi anyị karịa na anyị na-ezo ezo na-eti mkpu ka nna anyị amara ebe megịnị nyere anyị aka so alụlo nke m ka m tụnyere otu anyị na-ekwu PG ndị Eziagụ nna ọbụ ọsọ na Eziagụ PG niile nọ n'ala Igbo ga-ekuru n'ụla ọ bụrụ na n'ife mmiri ọ ga-akọ m n'ọnụ otu a daalụ biko abịa na nke insecurity afa m ka bụkwa Ekwueme Onyebuchi coordinator Oyi local government dị na Anambra. Abịa na nke insecurity a because na anyị na-anya anyị afụ na enweghị ihe ebidola anyị ihe gbasara insecurity a so na asị m tụọ alo anyị asị ka anyị hapụ ka anyị malụ ebe ha jedebe malụ ma onwere ihe bụ challenges ha na-enwe dọnyekwu ukwu ebe ahụ ha bido wee gaba maka na enwe ndị akpọgolo afa na ihe gbasara ya
ọka mma na anyị kwụnyere ha ukwu maka na ha ma na-agba ezigbo mbọ and ha agbago ezigbo mbọ so ofe akpatalị na anyị ka na-anakpụ alarụ ụla maka na o nwere mgbe ọ bụ ncheta za 2018 mụnwa dị ha alarụgo n'ọhịa 2 weeks a na-achị anyị so na asị m kwuo anyị amalụ ịdọnye ukwu na saịdị nke a jụọ ese malụ ebe ha jidere ma enwe chalenji ha nwe malụ ka a ga-esi mee nke ahụ kwụsie ike na eri ahụ nke a ga-eyuzu ha ọkala anyị mfe karịa ije dọbata ndị ribigoro ọnụ ha abata maka mmadụ ikpopụta mmadụ n'ilo gịnị ya bido ọsọ gbakọta ome ka ihe kpọbiri ụkwụ ịgbata gbapụta n'iru ekpopụ ndị ahụ n'akụkụ achọkwa ndị ọzọ a ga-ekpote so biko na alụ mbụ ka anyị ma ma ị ga-esi saịdị ahụ wee dọ ihu wee gaba na-ekene ndị isi Igbo ndị na-agba mbọ ka ọgbakọ ahụike na-aga n'ihu. Aba mbụ Maazị Ogbulu Chikọta, ama onye Nkala, Ishelu Local Government, Ebonyi State. By the special grace of God, I'm the Deputy Coordinator, Ishelu Local Government. And dịka a na-ekwu na o nwere ihe nwanne anyị nwoke na-ekwu sị na aka nọ n'Enugu. My brother, last year, February 2nd, plan about my own village. And then one of the youth leader of that village. I na Chebunche. Otega bido Chebenche. Ka isi bido Chebenche na the plan batara my village by 2 a.m. Anyị ejide ha. Jụọ ha ebe ha na-aga ha gwa anyị na o nwere ndị ji efi ha na-achọ efi ha. Anyị lead ha to that place ha na-eje. Afụkwa dị efi. Back. Then I decided I got a chase in China, video the chain. Where anybody marrying power, where any ego. I'm a Kaya Baconata. By then, I brought the youth leader. I'm a Kaya Baconata video the thing. Then on the process, Indian Checo go down by Libo, but Aqua buying. And then, man, and way issue in Hamufu, a seat from by Jerry school in there Hamufu. But most of the Hamufu people in our place. When you have na ebe nwere ike ịdị aware of this. Ndị ha mụfu abịa meweze vidio post weze abịara anyị attack. Ebi na ụta nkwụ ebe a na-enwere m ụlọ na ebe mbe mmadụ na my own village agbara ụlọ m ọkụ. Emebiri a lot of things. So nke bụzi the highest one bụzi because ndị a niile na-agba ọkụ bụ ndị amị bata mgbe ahụ na-emebisi ya. Then on 2nd of February 2025 ndị Fulani but ndị amị bịara be anyị na 1st of February bịa gwa anyị na anyị relax ya na udo ga-adị. Then on 2nd, as God may have it, ihe na-eche obodo anyị kwere ka ha bata mgbe ha ji kwesị bata because ọ bụ na ha bata mgbe ha kwesịrị ịbata adịrọ m sure onye karịa ịfọ. And another thing bụ na ha nwa dịka ọ dịka ha nwụrụ iyi na ha ma mgbe ụmụ nwaanyị ụmụ nwoke ka ha first they killed 19 men from my village. So mgbe ihe a mere though esendigo ha bịa gbuo m ebe m nwa na-eche nche adị m eche nche ebe m na-eche nche bụ n'ọhịa adị m eche nche n'ụlọ because o nwere anyị nwechara route ha ji esi anyị na Benue nwere boundary and ha nwechara route ha ji esi from Benue ndị Benue ji abịa be anyị and the Benue ka ha bi ebi they did on our land anyị na-eko mgbe our forest. So mgbe ha batara gbuo ndị ha gburu ma na then o nwere onye ha mụfu kpafuru bata be anyị jegwa because these people anyị na-ekwu maka ha now most of our people bụkwa Fulani nke anyị nwere n'ụlọ na-ejere ha ozi. So because anyị na-ekwu ka anyị ga-esi wee mekwa because with that na anyị nwetara ndị Fulani nke nọ n'ụlọ ndị nke esikwesị abịa ama ha. So now we discover that now even onye mere chief of my village bụ onye Fulani ọ na-arụrụ ndị Fulani ọrụ ya na ha na-akpa na phone all the time. He's the worstest enemy in my village today. But the only thing mere na Oman pass chief bụ na ọbụrụ ọmụnwa nyere ya chief. And they believe na one day na our youth ga-ebili kwa ma jee against him. Mana ihe niile bụ nwayọ nwayọ. So ihe nji ekwu ihe a bụ na ka a ghara isi na batabe ha batago.
emego a lot of things. Even na my own village, as I'm talking to you now, na mụ na onwe m bi n'ụlọ mmadụ agbara ụlọ m ọkụ. Egburu my 2 cousin brothers. So ka anyị ghara isi na abatabe nọọ ihe ọbụla a na-eme ka a na-eme ya ka ọ dị fast ka anyị nwee ike zọpụtatụ nwa ala Igbo. Thank you and God bless you all. Dodo ụmụnne m, dodo afọ m bụ Abichukwu, I'm coordinator of Kasau, Anambra State. So because n'ime okwu a na-ekwu security, ọ dị ka asị na ọbara anyị n'unu, kọtara ọnụ, because meeting I made in Anambra State today night, what about the meeting? All concerning this issue in days now, insecurity. So some people and then I come out there, try to put and then I come out about a Monday post video. So we bought the meeting about this day. So yeah, and there was today now the it is the issue again. So we talk motor because all the guy putting up I work. Because on the watch, yeah, some things maybe I do now. Or do I go too bad? Or do I go too bad? I got no na sound Jabaya. I bank it my but all the youth know the body I can wipe everybody out. Oh no man, then that then there was the power. So I don't have to yesterday in Anambra State yesterday night. Has said that each community or each local government or each obodo will say you two obodo no I want meeting I don't know about Imoya aside Imoya niile no obodo in which music can contributing out I'm up on but another meet on settlement house so but mo kuria you I say no na mmaburi amma solution ndị Anambra State yesterday so now each community if you go one of the people of South in my own Anambra State, I'm Anambra State. But don't know how I'm making the Anambra. So don't want South now. I like a meet on South now. Where youth, I want to make meeting about Imoya because I'm been about this on watch a video. Don't half a youth. How many get her? They did it. I watched the video. I have to then watch the video. I was so happy because I youth. Jidaka, we're in Naija. Now be more any no Budani. Every maybe 2 days in a month. I get in the chief. I get in the day, but I governor someone to below you. Minister someone to below you. As I in that person, men live in Lagos, money be Abuja. Men on, I knew how when you know what I know, but get to work with the I know what I need. I wish I got more event, more like nothing. So in this now that not. I want to open a neighbor. I used to baby nugget. But how are you using that? It was a little because some people were looking how were they ambitious, how were they zeal, but how were the idea of it. I'm not the bit for example, just says the movie. I need the follow. Oh, when the way they see it, but both of them will get that ambitious idea. So it got YouTube with the it got YouTube with the hand they could was in that more enemy. Say, I don't know more about the joy out John. Now, it's very cool. Even more, I got search for that one. For this down, I do have John Mowers to see for the police. But that one, after that one, oh, it's not for me, Mamma. I do have John Mowers. I see boy, police. Police. So I don't care about because I ain't a youth. Well, I've been there. Yeah, that's suggest. I'm not going to be in a community. Boy, you to set a meeting. I got start to be more. Every start to put in that with more. No, no more. I can't see my very attack. So they didn't never say no. I will uphold you just straight to this suggestion. And those on week I have to I prolong the issue. Someone I got that.
coordinator na issue Anambra local government Abia State. O nwere nchọ ka m kwuo n'okwu eji n'ọrụ. Nke mbụ bụ na ọ bụrụ sọ na village ka ndị a nọ n'ime cities. Nchọ anga street otu ndị a si eme operate. Ọsọ ya ga-eme anyị amara ka esi eso. Ndị nọ n'ime cities, ụfọdụ bịara n'ụzọ ịzụ ahịa, ụfọdụ bịara n'ụzọ na ha na-agba ọkada, ụfọdụ bịakwara n'ụzọ na ha na-ere nda services maka ibe mbọ, polish shoe na ihe ndị ọzọ. Ndị ahụ ndị nọ na city. Yes, ọ ya bụ na ịzụrụ ahịa na ụfọdụ bịakwara as security personnel. A ga-abịa in form of army or police. Many of them are in there. Then abịa n'ime villages, ha na-abịakwa n'ụzọ dị iche iche. Ma n'ụzọ ha na-echikarị eme attack, ha ga-abịa were nwayọọ study other very environment. Nweta enyi, ha na-enwe friends in different villages and different cities. Ebe a ka ha ga-esi na-enweta informations. I want to try informations. They'll now go back and plan on the attack. How many strategies? In which strategy can may expose, they'll apply another one. Here I can see him. It was a good also has she may operate. Okay. Then also I guess you so how I make sure that all those places have like more operate. That will cripple them. Like it happens to her. Ibara Hokada. Ikwe ka ha be ayi ngo. Inyi ha shoe ayi ka ha ro. Onwe ha karịa ayi mara ọrụ aka. Ebe a ka nchọ ka ntụle obere for now. Ndị This issue was time I came with you. People know when you were people who know when you were happy then I cover too much. It's like I'm going to end this thing. Just no one one night working the focus, then we'll go nine. Until Hamadike one night working, we're going to check yeah. So that's the alien address. That's the Kwama here. Even again, the house will cancel. Now, often in nine funa, and then check one night working for Hamadike one night or Jebes here. Yeah. Hana, government over there, on a man kid that way. Based on them when they hear this. Which is most of us never married. One other person that I'm not here. Come on, so 7 more waiting born on the abu. The cables don't go a youth up war. E.g. Belly, I see what you can Bologna and cat, or you can swallow Utunka. But the more I say, which is opportunity. That's why some of our politicians was a political person where issue or the station or the petition no one or 2 years in. I book ever come to what you was organized. On your run, I was years and or YouTube nefu obulonyi yesen. So in as much as na abia na Igbo na government ani Igbo anya both ma ndị nọ na mgbago bụ federal na ESN adịrọ na mma. Mụnwa personally aya ha enye mmadụ advice si abalị otu a maka na ha government na agbawo otu maka isi gị banye na ya ma ọ bụ mebe nkwanyere ka mma ka ha si arụ ụlọ na everything or a death trap ka anyị kwuo yo na mana the thing bụ how then and what then ka anyị nwere ike imegbu gbage ntị. Ihe anyị emewo bụ na government belongs to us. Ọgụnwa government. And enwere ihe a na-akpọ pre-nary government, that's nke bidotere from your ụmụnna gị gogo. How many of us never now ga-enyewu account of ihe na-eme n'ụmụnna gị? If you can give account of ihe na-eme n'ụmụnna gị, then ị nwere mouth to say. Ị kwesịrị ịmata ka esi echekwa security boon. That's how does your security boon function? You got again now. Obviously, need banya because now I have got Jimbabu a lot. I get you Macana when Dojo and of security. Western Wagabania. All Made Bara or Dori also, and they are Made that now. Here the ceremony, I want this Soju running away from our responsibility. Ndayena also from Otunchapabuna or Hangwe or Blahangwe. Now, IYM a light, Biara to overcome darkness. And I am on any protocol of not justifiable. Most of night was in the board, and you were go. Oblige wa emi bido tie nwendo de naka. Then ihe bizara anyị nwa bụ iso ibiza ajebo.
mana as it stands now for every youth never ma ndị kere na be anyị ga-ejeje kpọtata ihe ha na-eme eme for them to be safe both from government and everybody. Ọ ka mma na anyị nwa ji aka anyị banye na security be anyị first na ka anyị esi eme ọ dị possible maka ndị nọ life na-ege anyị ntị anyị esi eme ọ dịla anyị possible bụ anyị ga-ejegoro je matagoro onye bụ onye isi village onye bụ onye isi security village anyị Igwe na-enyegoro ọda ụdị so ga bụ ime ọhịa ị na-aghọta ihe na-ekwu na Commissioner of Police IG of Police ekwugosi ndị polisi a na-azụ bribe polisi ọ na ha na ada bribe osoghị eje ọrụ ụnyaahụ kwa ka ọ dị Igwe na-enyegoro ọda sị ga-emetụkwana ndị na-achị ehi aka egbukwana ya mere nke ụsọ ga-eme gị abụ ime ọhịa onye egbu anya ya egbugara ya ọ dị very simple as that nwere ha na-ezi ezo ya so ihe anyị akaba ahụ ime bụ onye ọbụla bụ a member of IYM bụ onye isi IYM na local government chapter ị ga-atụrụ anyị ka gị na ndị communities bịakọta ọnụ ihe bụ ọrụ gị asa na IYM local government chapter na-abụ make sure that every community ọbụla na local government ahụ na ha nwere representative na your local government chapter then all those maka na oke nọ n'ụlọ nakwa nke nọ n'ọhịa na-azụ na ngịga all those local government all those community leaders ka ị eji wee nwetewu ndị bụ security head of every community then onye a bụ community person nọ na IYM nọ na local government chapter ka ọ bụzọ ọrụ ya ikpokọtebe ụmụnne na community si abịakwa na-enwe n'otu na-ekwu eziokwu na-ekwu maka ọdịnamma nke ala Igbo ya maka ọ dịzi ikpote ụmụnne na-eme gị na abata na local government chapter ha bata na local government chapter ahụ you people decide ọ nwe ihe nna gwa ndị mmadụ si that na enwere strategy ndị ugwu na-use ịlaik ya mepee ka eze otu a Peter Obi banya ọkwa NDC ha chụ ha nchaghị na-abanye ebe aje mebie that's their life ị na-aghọta the thing now anyị nwa bụ ndị Igbo weke that sense of reasoning anyị chọọ anyị abaghị security obodo ahụ anyị nwa ya na-ekwu ihe na-eme a masị ndị mmadụ na adị m agba ọsọ na responsibility ebe anyị nọ ebe ifuru anyị nọ na mgbe m na ebe a eso m ha na parish council ihe a na-emebe adọrọ mma mana ọmụ na-agasị ya you understand mma mgbe ọsọ mgbe ụfọdụ m suspension ihe suspension na chịta bido kobe nkwụsị maka na nwa ya ekwekwu nume nke adịrọ m ọkwa ya bụ life mma nwekwa iwe si na na mkpụ ọrụ unu eme nke bụ ahụ mma nọkwa ebe ahụ anyị na-agbaghachi ya jee rịpọtụ m n'aka bishọp as simple as ABCD so biko ana m arịọ the system anyị eyuzi bụ that community standard ka anyị kpokọta ndị community ahụ ọnụ anyị kpokọta ha ọnụ ọ bụrụzie na anyị kpokọtacha community ọnụ nwa agba na that community gọgọgọgọ ihe ọbụla anyị kụziere PGC na ya chọghị ime anyị gwa na ya bụ na oyeripụ anaghị na-emebi PG mpich ọ n'ịmarụ ebidote the crisis often na majority carries the vote jiri nwayọ megị several step down mana ọ bụrụ na enwe onye na-akwụ iri PG unu ma mbọsị anyị jere enwe ebe anyị jere na Anambra steeti unu chetara ebe dị ya na ndị bata na IYM enwere onye enwe n'aka enu ka okwu PG na-ajụ na ahịa ekwu okwu unu enwe idea anyị nwachi ọnwụ na onye anyị ekwuride okwu because onye anyị agwa anyị ihe na-eme PG mgbe ndị bụ ndị nke ya ọrịa ọ na-aka IYM ga-esi nwe ndị bụ nke anyị na communities so that ka anyị bidote from grassroots wee megị takụrụ onye nwa security. So ana m arịọ in conclusion of this ka anyị hapụ ibube n'oge bụ ka IYM na-ekwu in conclusion that na community security ahụ that we frauding anyị nwa ga-aba ebe ahụ ọ bụ na ha amaghị emeta anyị gasara ha ihe ha na-eme ebe ahụ nke ahụ ndị recognized by the government ha hapụọla anya ọbịa anyị eji nwa emeghị were ya nọ nke anyị ka ọ bụ o nwere onye ọ bụ nke so ọ bụ na akọ ha nọ n'ihe gbasara insecurity dịka anyị na-esi ebe ahụ ajụjụ kechi IYM ọnụbe nwa na-agbala ọsọ biko ọmụ abụ aha m bụ maazị Victor Kubeze ọmụnwa na-represent Oru East coordinator Imo State. Biko ihe m ji ekwu ya bụ like in my own area the governor of the state is from my place and then one year nwoke bụ the chief security of the of Oru East who is in Igbo. I mean in my own place the brother of Hope Uzodimma. Now and then how and one now into APC and anybody security seen a happy create will then know with them. Then as an outsider, they don't want to give you space to enter inside them. I am now and we'll try for us to enter in. Or maybe make invite. Maybe I'm still my state coordinator. I am meet that chief secretary, which I can also lead people to him,
I am so that through the state, the local government coordinator easy to work on with the securities because you know the security and the man and they would like to do something that will favor their own side of to has the choice. They will not like somebody maybe I will have to like a man account. They will not like to put you in. Here Arabia water some things in the media. Count number one. Because the last one could be before ban another security. And when some woman call an exam in my own place, and those small girls, then this security is in there and the DSS and this they representing a background which is the Ikala now. They used to molest those girls. And several ladies go the topic up. In Hopala, that ship most of them they don't take those matter because those security not under them. And they take care serious. So in that area, because we really need help. For me, I'm ready to work on because and I need the backup. You make sure that the thing I go for my because all area a lot of things is happening in our land. And those people let me out I won't leave. I behind the against all these girls up and down and then maybe say a lot of things in our league. Oh yeah, be problem because at the end of the day they end up so biko mana ọdụkọ ọrụ ka anyị eju ajụ n'oge bifo ebido okwu a sị onwe nwere ibe ya okwu mana ifuketa okwu atọgba ụtọ aka niile anaba n'elu mana anyị amatọ n'ime ya n'ihi na onye isi si na-enwe taịm biko ọ bụrụ na mmadụ ekwutekwu nke ahụ echi ikwu nke nabata aga n'ife ndị ọzọ and o nwere ihe ụmụnne anyị ndị na-ekiri ibe anyị na-ekwu o nwere ndụmọdụ fa na-enye anyị fasị anyị na ihe gbasara nchekwa na anyị ekwesịghị ike ibe na-ekwuchefa ncha gịnị ịma na ọnlaịn na-abụ ka ndị be anyị fụ na o nwere na anyị nọ ebe a ọkụ ya mfa mana a ga-eji uche ị ga na-aṅakwa ntị ebe afa na-ekwu ọnlaịn ị ga na-aṅafa ntị ebe na-ekwu so o nwere nke anyị ka ya akpakwa n'ime onwe anyị ama bịa ọnlaịn mana ha magodo ama na anyị nwere interest maka nchekwaba anyị biko ka ara ndụ na ọbụ biko anaghị ndụ ya ọbụ mba gaba n'iru na emela vidiyo gaba n'iru anyị kwụsịgo nke ahụ nke ọzọ ajenda anyị ga-ewepụta anyị ga na-achọ ndị gbara ọkpụrụ onwe ndị ebu ibe ha ụzọ ọzọ ga-abụ ihe gbasara ọnọdụ anyị na ndị polisi brutality ebe eji wee maatụ bụ Ebonyi steeti polisi brutality na Ebonyi steeti and across Igbo land onwe ihe highlight n'ime ya. Okay, IYM Ọnụbe nwanne agba n'ọsọ. IYM. Because this is a police brutality of the thing. I na-aya police. Na-ayakwazi ndị nọ ha n'okpuru because enwe ndị nọ police n'okpuru. Maka na abịa na Anambra for example, Anambra nwere udo gachi magụ na-eche mba acha ịnọ nọ ndị gị police. Mana anyị ga-achọ ịma the report of ihe na-eme na Ebonyi State. Ebonyi State ga-enye anyị full report of maka na Ebonyi State and Anambra State precisely ihe gbasara police brutality aka njọ n'isi. So anyị ga-achọ ka ndị Anambra and Ebonyi nyegodo anyị full report of ihe na-eme na anyanwụ bụ obodo anyị bara Igbo. So Anambra State ga-agwa anyị ihe na-eme na Anambra before Ebonyi. IYM ọnụbe nwanne agba n'ọsọ obiri gwa anya ngụrụ ụmụnne anyị ndị nke na-ekiri anyị site n'ihe onyonyo biko ihe gbasara ọnọdụ anyị na ndị uwe ojii na Anambra akwụkwọ abam ọzọ maazị Kele Chinonso coordinator ndị Anambra steeti abịa n'ihe gbasara ọgụ anyị na ndị uwe ojii na-anọ na Anambra steeti onweghị obodo anaghị eme n'ala Igbo anyị sị ka gwa onwe anyị eziokwu mana ibe o ji wee dịka ọka njọ na Anambra bụ onye ọbụla were Anambra ebe a na-azụ ahịa ihe ọbụla sọrọ gị bịa mee gịnị zụa na ndị ọrụ nchekwa ndị ewetara anyị ka papa chekwa anyị sikwa ka ha wekwere ọrụ nchekwa ha megwe gịnị zụọ ahịa ọva na-esere anyị na ha were Anambra ebe ọ ga-abụ dịka otu a kpọrọ ha ndị nchekwa obodo n'ime onwe ha onwezi ha bụ ha na-echekwa ha wee fụtazie ụmụ ikolobịa nọ na Anambra asa ahịa a ga-eme gịnị a ga-azụ azụ ha wee na-azụ anya ahịa n'isi na Anambra ndị ọkacha njọ bụ ndị antikọt ibe m ga-eji wee kpọsịa afafe ike kpọfere ya oke
bụ na anyị na-akpọbu ya kpọgidekwa onye isi ndị uwe ojii wee nụ maka ya and ibe anyị ga-eri eji na-akpọkwa ya na obebero agbanyeghị ka m si wee na-abịa maka ọgbakọ anyị nwee ebe a n'ide mmiri amara m ndị si Imo na ndị si abịa o nwere ndị yi blak rufu n'ide mmiri Second Naija Bridge maka nọkwa ebe a na-anwụkọ ụmụ ikolobịa anyị ibi na ebe anyị nọkịta ha na-anwụkọ anọ m ebe a ha bịakwa gbaa m tọọchị o maka ha ada amachala m ma hapụ m n'ife ebe a na-ama m na Facebook ha bịakwa bịa gbaa m tọọchị na-eme anyị ma mbụ onye yahoo according to ya jụọ m ajụ onye ka m bụ onye Anambra siri ka m bụ so mana mgbe e mesịkwalụ ọ dịka onwe dibe na-agbalị ya polisi ahụ aka ya asa anyị gara so na dịka anyị ka na-etikpe mkpu na a na-atọrọ ụmụ ikolobịa Anambra steeti ma n'ehihie ma n'abalị ma n'isi ụtụtụ atọlụfa asị na ha bụ ndị yahoo mụ amara ihe bụ yahoo maka na akwụkwọ nke anyị gụọ yahoo bụ a kind of internet gịnị nwanne ya echi log in to website www.yahoo.com mana abịatọrọ ụmụ ikolobịa asị na ha bụ ndị yahoo ebuluba je napụba ego ha anakpa ọnọkwa ihe dịka 2 weeks abịakọbe gịnị tọkwarịba ọzọ anyị wee na-eti mkpu wee sị n'ife ọnọdụ a ji wee jọgbuo onwe ya bụ nọ ndị e nyere ọrụ nchekwa ka ha chekwa na-atọ ndị ha kwesịrị ka mee gịnị ka ha chekwa maka na onye dị ka anyị na-eti mkpu ochie ma ịkpọrọ polisi asị ma ndị ọrụ nchekwa asị mba ịma na oge ha bidoro na 2020 na eche ma ife egwuregwu kịta na ha bana na 100 200 onye sọrọfa nke Anambra ji jọgbuo onwe ya bụ ide mmiri ahụ ụnụfụ ọ maka taa bụ ụka ọ bụ na eti ebitere ka Saturday or Friday keke ọbụla na-agbafe ụzọ ahụ ga-akwụ 100 naira n'ụtụtụ agwa gị na nọmba 87 ha na-enwe tag ma ndị ahụ nọ na opposite Izuchukwu bịa na echi na nwanne echi ụnụ fa enye gị gịnị tag onye gị tag ahụ ọ ya bụ ichi ata ọzọ ọ bụrụ na ị kpọtara 87 ha sị gị na ịgbabere ụzọ gị nye ha gịnị ego ha ọ ịkpọ 87 na ma na-ekwụgwọ ụgwọ so na egwu ada atụzụkwa ha n'ife ha na-eme gịnị ha na-eme andị ndị ahụ na-amagbu ụmụ ikolobịa anyị o nwere ike isi na ada amagburu oyi streblet onwekwe onye ọ na-arọ mgbọ a na-amala ebe ọ na-eje nwekwe onye ọ na-arọ fọmabugide ma o nwere ifufe gwuru egwu na-atụgbu onwe nke m mpesa mgbe na oge ga-abịa mgbe ba nwere ike ịkụrụ mmadụ aka n'ụzọ ama na-ekwuzi okwu ndị yahoo abịa jụọ gị ebe kwesị tụrụ ha maka na ọ na-ede ede ka kerozin oge ga-abịa mgbe ndị na-eme ọfụma dịka eji Ọnịsha wee mara ebe a na-azụ ahịa afụ big man asị ibe kwesị tụrụ ndị antikọt and oge ahụ amagbubezi ajọ nwa bụ onye na-azụ ahịa maka n'ihi na mgbe a na-amagbu ndị ngọzọ na nwere ibe ikwu ndị ka ha na-ekirikwa ha mabikara gbagbuo mmadụ kọkwa ya akọdọ streblet biko nụ kpọta na ha ọsọ enyemaka na Anambra steeti Soludo bụ the chief security of Anambra steeti bụrụ oge m na-aga akwụsị online na-akwụsị ya n'ọnụ ọ ga-akpọchikwe m fine ọ ga-egbugwe m egbu fine the number 1 chief security na Anambra steeti bụ onye Soludo ọ ya ka constitution gwara anyị mana anya etigidegbo mkpu a ha na-edobe ntị na ha anaghị eme gịnị na ha anara anụ ya anaghị ekwe na ndị Fulani abịagobe anyị ndị eji nwere olileanya bụ ndị polisi na-amagbukwa ụmụ ikolobịa ebe ka anyị kwụ emesịa ndị ga-anụla anyị Igbo ọgụ ebe a ole ndị ga-afọdụ wee mee gịnị ga n'olu ndị Igbo ọgụ biko a na-ayọkwa ndị Abịa ma ndị Enugu ma ndị Ebonyi nyekwe nna anya ka tibe na mkpu ha ka na-amagbukwe kịta ha ya amagbukwe n'abalị ha na-egwu aha atụba kọmishọna bụ polisi enwerekwe ndị na-echekwala ya like na-agagharị na Anambra na-asị ka afụ ka polisi asị alụ ọrụ ha na-emekwe ya maka na ọkwa ndị a ka anyị akpụ n'ọnụ so biko na anyị ndị Anambra ka na-etikwe mkpu nye nna anyị aka daalụ. Just 3 people. 1, 2. Ebonyi State nye anyị report. What is going on? IYM afọ m bụ Maazị Eliazi. Okay, afọ m bụ Maazị Eliazi, Deputy Coordinator Ebonyi State. Ihe gbasara police brutality ọ bụrụ ọbaga anyị mewe ewe and ebe ọ nọ ka njọ bụ na anyị nwa Ebonyi na-asọkwazi almost everywhere. It's not even only in Ebonyi. Ebe a na Anambra anyị nwa nọkwa na anyị bụ sokwa na ndị na-eketa ebe o buru ibu. We go in other places and mụ and onwe m I don't know why. So even ụmụ onye nke akpagburu na 27th of May yesterday ka aka I went for a 23-year-old boy ọ na-anya keke na Anambra ebe a
aga ebe ha ga obu mmadụ chataga asịzi ebe ha na-apụta ese agbawa ha egbe fortunately gbagbuo the guy onye nke ya na ya so enwetakwa mana onye nke ahụ mechara survive so n'ihe police brutality all go too much and our youth has to rise up at least defend themselves to a certain level ọ bụrụ ya anyị ga-aja ọsọ wụsa aka ka a na-emezi anyị like that so and anyị jikwa ohere a na-ayọkwa our own number one bụ Francis Ogbunanwifo our own governor ọ bụrụ na ha ga-emekọ meeting ha mee meeting na our Ebonyi people are suffering and ka anyị si anwụ ọnwụ anyhow ka anyị si agbagbo o nwere my own onye village m the wife nọkwa taa today just na o bu keke o jekọta gas na aka afụdebere ya ma ya nwa ma keke ma silinda ọkwa na Anambra ebe a ga-eje gosi ma nwunye ya ma be ha so all those things all go too much anọgide mmadụ ekwuo just ka ọkụkọ like that nwerozi ka ihe echi trace onye ahụ so anyị na-ayọ ma Soludo ma Enugu State Governor ma Ebonyi State Governor they should tighten up because our youth as no ya nwa bụ future generation ha ka a na-ele anya ga-ebido ebe ndị nke ọzọ kwụsị egbuchicha anyị ke ndị ga-ebidozi so irukwe na cells everywhere ọ bụghị outside country na Nigeria ebe a our people are packed ebe and so many of them enwere ihe ga-asị na ihe ha mere just that na maybe you didn't kwere ụkwụ ụgwọ and the main people na commit all those offenses nwere onye nke a na-afụrụ anya nwere all of them ha rutekwa ekene ha na-agafe because they are paying their dues mana ha fụ ha na ha ga-emenwu gị intimidate nwere onye ga-abịa for you even one of our person now nwere onye nke anyị du just na anyị jee na village ya jee na ndị be ha na-aṅụ mmiri ebe egwuregwu even ma ọkọchị mụdu ebe ha ka ha na-aṅụ mmiri so I just made a video na-egosi the public ka ama ma onwe ka ndị a ga-esi nweta assistance onye bụ a coordinator of that local government onye ọ dị n'aka kwesị ije hazie aha jezeje mee onye ahụ gbanyị ga eje mee arrest si na ọ bụ ESN ọ bụrụ IPOB ọ bụrụ nke ọzọ how what evidence the guy ka nọkwa na detention now a ka na-eji okwu ya so they should help us ọ bụ na onwe ihe ọzọ anyị mere ha agwa anyị ka anyị reconcile otherwise we cannot fold our hand ka anyị na-anwụ like this IYL ofu nwaanyị weligoro aka enu ka kwuola anyị okwu ka Ọgachi Green. ọ ga anyị na-achọkwa ụmụ nwaanyị n'ebe a na-atụkwa n'anya adịghị Afa m bụ Nwafọ Chinenye ka eji ada ya ikwu wee mara na soshal midia so abụ m onye Ebonyi steeti coordinator ndị Shell local government o nwere ihe nchọrọ ịgbakwunye n'ihe my brother na my own Shell local government nwere one man na-ekwu eziokwu ime ihe ọjọọ ma gị adị and the man is very nice ọ nọ na-arahụ ụra dịka last 2 months ago amara ebe ndị isi nnọọ ha ji machine jiri egbe wee a na-echekwa nche ebe ahụ but na ihe ndị nche furu wee gbaa ọsọ wee jekwu the man n'ebe ọ na-arahụ ụra be ya agbakapụ ụdọ were egbe gbagbuo ya and ka nwoke pụta nwoke na-anụkwa ụda egbe pụta na-asị ka ihe na-eme ka ihe na ọ maghị ọnọ ya ka a na-achụta aja agbagbuo ya akụfụnadịgo bad ọ dị na Ebonyi steeti n'ọsọsọ na Anambra so ama ihe a ga-emesi gbatara ọsọ ya maka ibe ma m nwasị ebe na-atụzizi na village sometimes nsị ka nọ n'Enugu ebe nọ before one day akpara anyị wee nụ nke anyị aka so nke nyere anyị aka ekene m biko afọ m bụ Wednesday Samuel abụ m the coordinator biko banyere issue of this security brutality that's ndị police ihe a na-eme anyị in fact ọ bụ ihe nkịta a na-asị na nkịta atawa agbụgbọ ayọrọ n'olu ihe mere n'iru m yesterday n'ogbe m around ebe 1 ka one of my friend batara one guy na-elela bit na my side ọ sị ka a ga chekie na the rabbit ahụ otonitego so that ka weke bro the rabbit na ya so ka o lụziri ọ sị the boy na the rabbit ka was no ka ya foto ya emechezie ka ya ga were the rabbit all of a sudden ndị anyị na-aya na Enugu steeti bụ ndị SWAT ihe a na-eme ndị ahịa na-eme ndị boys na Enugu go too much so the police people now etiekwu isi for the boy ozugbo chụwa ya
The boy now says, KZM, before you know, the boy are because the boy man, Magon, before you know it, in the Abako, ta, more when they go to my house, shave them back after. Just a boss was kind. See, KZM, I don't the boy, I can say enter motor. You see, Oga, if you this guy, the way he born it. You see, Oga, come up for you, just a quick bank keys, bank it, so they bank out. Now, this boy now, where home, the boy born it. Can you not born it? Can you make evidence? Ojibo, Mba, Ojebe, Mba. Here I see the boy, where is the gun? I say, I'm with this guy. Now, a friend of mine. Can you not see the boy? Or you live for Nakia? Just keep letting him to lose it there. A change you on Analia. See, and Kahama, my phone, no, it's I as well. The mother. I was happy and we children have learned. Why did you learn? That is why I say okay, it was true from mother. The boy of one was a so the thing is too much because I'm a game. That's I'm an but I had because he had too much. I Daalụ ụmụnne m. Onye mana ekwupụtara okwu. Asị na ya solution to the problem. Onye ya na ya ka solution to the problem. Onye ya na now. Then we can tackle the issue. But I mean Anambra State that we are trying in that police brutality. In that aspect, I don't try. Well, in which this man neighbor on number one. I'm a how many war I know about Anambra State. That police. I have so many of our neighbor Anapoligo and the fund to go. So my own suggestion now, solution no now. Yeah, but as we follow Anambra State that each of us, each state, then we state, get form one team. I should form one. She would attack the police, brutality, nobody. Not just things that pushing. Okay, I guess we'll remember number one. Wo in a beginning, in a live video. And number two, in a petition. They go to House of Assembly. This state, they go to House of Assembly. The owner listen to security, no, House of Assembly, you do petition together. But this thing that you are too much. Number three, the final one, they know. All when they make a kind of protest, they do two protests. But this state, better. So the government are mad that we are new way guy in this issue. Only we take any number, any the state, but that's police. Government are mad at the thing that they go too much. That's my own solution for now. It's the own. Thank you. Because one night you can go, I will land up and that's very simple. I want ordinary community house. I cannot be cheaper. I'm very present. After you come there. As number young, I'm very present my local government coordinator. Go the line. Yeah. I know police brutality. Fortunately, I couldn't make any contribution at the issue of security. Police brutality, Obro Hebrew that. I'm a victim. The talk can fight was against police brutality, can blame him who's a victim. But it goes on all of us. As he that comes to equity must come with clean hands. I'm not trying to fight the police brutality. First of all, we have to abstain from corruption and wrongdoing. As me, I'm succeed in fighting against police brutality. I garapu iti ilolo aka I ga-esi n'ilolo aka pụta maka na ndị kwuru okwu n'onu bekee si na equity demands that he that comes to equity must come with clean hands because na police chopta need against their wrongdoing they will come after you. The last invasion had the 25 policemen armed to the teeth invaded my house. Order given by the former commissioner of police in Igbo State. My house was invaded 19th of August 2024. Before that 19th of August 2024, the DPO of my local government sent 5 of his men to attack me. Igbo, that's right. Biko. Now March 2024, DPO of my local government. Odielundu police Yamadi say Habia no Samogo
melo ma maybe phone. So yin je ku ya na bo. The way forward bo very simple. Petition, as my brother rightly said, to the appropriate authority. Police will handle department that takes care of the wrong conduct of the police officers. There's more other Ghana state or now office IG and with various units. Ebiga send your petition. Manadi can kihana ke 3 choices of unke AG afa a group like Abian Ogu local government or Ogo town. Abu President General, the indigenous people of Ogbeboleli progressive organization and the President General. So that game na personally on it aka before her agent. Manaka iji afa a group or afa organization dey nke na aka azakali nke osiso. Yotagu. Ani man ide petition, he get follow her up. On afia arụ mana with patience and determination we'll get it. Yes, we don't do lie. ụzọ a ga-esi wee chụọ dis brutality bụ na anyị ga-akaba alụ ka aka anyị megene dị ọcha. Anya bụ the number one thing. Ife IYM stand bụ si ọ bụrụ na ị na-ezu ori o a na na-ekwusibe ike o ọ bụrụ na ị na-ezu ori IYM anyị emego gịnị anyị haide mana na nchịkọta dịka okpukpu si wee dị ọ bụrụ na let assume ọ bụrụ na polisi with a young boy wee jide ya si na an internet fraudster ka ọ bụ ọkwa wee bụrụ ya wee lụọ na station kedu ibe ihe ukwu ọkwa obtain a statement from ya nwa ime investigation ya nyocha inyochasị anya eme gịnị ịkpụrụgaba gịnị court nyezie iwu si na onye a bụ onye ori dịka nyocha si eme gịnị pụta na ọ ya ejebe nga ọ IYM apụtasị mba na ọ ya ejere nga na oyi utu onye Igbo anaghị eme nka nna ahụ anyị ga-eme n'ụdị ibe dị otu ahụ nna ahụ ọ bụrụ na isi ndị yutu ndị Igbo akaba dị ọcha ị na-agwakwa ndị polisi na-abịa akaba megwe gịnị dịkwa ọcha ibe na-eso okwu bụ na isi na this boy bụ onye ori na ọ na-ezu ori n'ịntanetị ọ na-ezu ndị ọcha ori ị bịa kpụrụ ya ruo na steshọn gị no statement megada ọkwa 700 nke ochi ịlapụ ya ọ na onye ori bịa jide ebe a ka pọntị anyị na-eme gịnị na-eje ịkpụpụrụ ya kọtụ irrespect iwu obodo irrespect iwu polisi ọ nọkwa 1 month ị na-aga ebe ndị ọzọ ichere wedat na onye nke agba elu ga-ego ebekwapụrụ ya ọzọ nna biko ihe anyị na-ayọ ndị polisi gịnị ha lụọ ọrụ ha dịka iwu si eme gịnị wee kwuo do not target people outside the gịnị the law onwezi ọzọ ya ekwusigo mba ama m ebe ije ebe ijere amaka ibe niile nchịkọta bakwa igara na mbara ọkwa ndị Igbo 95% ma Enugu gwa ijelu ọkwa ndị Igbo nke bụ ebe ha kwụ ebe ndị Igbo ọkwụ ụmụnne anyị na-eme anyị ife at least mmadụ dee leta ọ na-eche ka o ruo ndị ọgara aka anyị chee 2 weeks ya respond ya House of Rep will be occupied all ya ajezebe aje kwechiri anyị enwe meeting that the best of settle line so gbaba mbọ kịta je gada the whole evidence because ihe ọbụla na-eme n'ụwa jidekwa evidence number one rule of law nchi chetara every local government leader ebe a bụ that na rule of law na IYM evidence go if m na-eme ma nke m na-eti mgbe ejikọ m evidence park ya one side if you dare me ijebe court do I boss on ya you understand that's why I stand on my right at all time maka m mebu ụzọ gada facts and evidence document ya dosie one side ọ ya bikpọ mechi na-eme gị nweta ka arụkwa ịnụ n'ọgụ ikpe ọma so biko nazie na your state na your local government chapter gather your everything because I nwere report room and na onye isi report room anyị coordinator na maka steeti gị enwe any evidence ji forward ọ ga-eme ka orute ndị nọ na that report room aka anyị compile ya dosie one side wee buruzie ọgụmegin jebezie ọ ya bụ echi na ha kpụpụ anyị court anyị na ha pụọ ya ụnara n'ihe na-ekwu so this is how we are going to address ihe gbasara police brutality. so ihe ndị ọzọ bụ I think ihe ọzọ kwesịrị isote ya bụ IYM ID card ya na anyị ga-enwe ID card so onye isi bee na nke abụghị ha ga-agbakọrọ ụka iwu bee na nke mkpa ọ dị Okay.
IYM anyị kwuru that na onye ọbụla bụ member of Igbo Youth Movement ga-enwe ID card. Ihe kpatara anyị si na enwe ID card bụ mmadụ emeje kọmitie something si na anyị nwa merie unu ma otu ụmụnne anyị bụ IPOB ka esi wee mee ha. You understand? Onye ọbụla ka kọmitie crime anywhere bogie mana ọ bụ na anyị nwee ID card anyị bụ initial anyị before iweta ID card anyị mana signature mụnwa bụ onye isi and executives aka adị ya so that ịkọmitie crime anyị pụta anyị ama nọ onye nke anyị chi defend ga anyị mara area anyị si eme gịnị aga na ya. So IYM ha decide na anyị ga-enwe ID card in no due time mana a ga-emezi announcement ya ka e esi wee mezie ọ bụrụ ha yi ekwu na ebe a mana ọ just ka obiri ga-ebiri na ntị ka ịgwakwa ha na IYM ha prepare bagokwo inwe ID card. Ndewo m. So o nwere ihe ọzọ bịakwala ebe a endorsement of Peter Obi ma ihe ziri ezi ka IYM mee anyị tozuru ya ọ na anyị tozuru ya onye ma so onye isi ndokwa IYM ụmụnne m unu mana na 2027 for at least only 6 months kolu and ọ bụrụ na na all other organization all other like youth ekwugo onye ha kwụ na azụ anyị ji iwe si na bezọ nwanne anyị nwoke ekpere ikpe na-ekwesịrị ekwesị ịghọtago na anyị nwa anyị ha join nsị anyị ọbụla kpọrọ vote ka anyị nọrọ nwa ha marakwa ka anyị esetụ ya ha mara isi mara agbụ ya ha megị ha bụ mana at a particular point in time anyị wefu na ndị arịwa pụta boldly ịghọtago kwupụta onye ha nwa kwụ na azụ fụ na Yoruba ekwupụta onye ha kwụ na azụ ọ rụzie ka ndị Igbo ka ọ tọrọ be ha ịghọtago and unu gekwe no speech Peter Obi na London ọ pụtara hụ ha sị na ya rigoro ebe a na Nnamdi ya pụta ebe a adị m believe a politician mana mata that na Peter Obi etegori aka o ji ekwu isi hapụ this man nwere ihe o mere gị o mere then achọrọ m ka ọdụda Peter Obi bụ n'aka anyị nwa bụ ndị Igbo ka o mere gị o nwere ihe dịka na nwanne anyị daa na be anyị na o nwere ka ọ dị onye ụwa niile na-asị n'ezigbo mmadụ ọ na-abanye nwa ya sị ji etufue ọ gaghị esi anyị n'aka Chukwu ajụ and as far as Igbo Youth Movement pụtara ka anyị ma Igbo ka ọ dị mma ebe ọ bụla ikpe nkwụmọtọ kwụ ka anyị mere gịnị ka anyị nwa so ana m arịọ o ziri ezi anyị nwee ihe endorsement si yes ịma na anyị ihe endorsement anyị ga just kwue n'ọnụ we will also move ahead forge ahead dishon na ndị be anyị tụnyere onye Peter Obi aha anyị kwuru so amara m kwuru si wee fụ onye nwa bụ ihe o ziri ezi anyị nwee ihe nkwado biko anyị need asa mmadụ na ma na-agbaga asa ajụjụ nwa ndị plọmenta ma na-agbaga asa oke okwu ya dị oke okwu na ọ ga nọ n'azụ n'okwu IYM aha m bụ Chinonso Ama onye nke eji businessman mara one of the Abia State coordinators. So ihe mụ a na-ekwu gbasara ime Peter Obi endorse mụ uche obi masị ka ihe hapụ ịbụ ihe ga-anọ online for now until the endorsement day anyị ga-eme public. Then ọ bụrụ na uche obi because many local government amabidi ka anyị lakwa na steeti anyị jụọ ha ajụjụ ka ha conclude then anyị anọ feedback because onye ọbụla sịrị ugbu a na o nwere ike steeti ya amabidi so ị nwere ike isi ugbu a na ya ruo steeti ya ọ bụrụ problem. So I prefer this matter now ka hapụ di ya. IYM biko a sịrị uche onye adịghị njọ maka a jụrụ ajụ si onye ọbụla kwuo uche ya ọ kwụzi uche gị wee nụzie n'onye ọzọ mara ihe oge ọ bụ na uche m gasị ka anyị niile tụnyere Peter maka na ndị Igbo tiri ilu si na a na-ebu ụzọ atụtụ ite wee zọba anyị tụnyere Peter Obi onye Igbo jee prezident ihe anyị na-achọ bụ nwanne anyị nwoke kọpụta bụ ọ dịgokwa na anyị sotere anyị ike ọ gwụsịghị aka ọra o ziri ezi All very simple. I need to ka anyị mee Peter Obi endorse as onye anyị nwa kwuru the IYM kwuru n'azụ
na come 2027 election. afọ m bụ Maazị Chukwuebuka, mụọ na-akọbi na-esi n'ite mmiri n'ọta Anambra steeti. O ziri ezi na anyị achọrọ Peter Obi maka na okwu ya niile na-akwụ ọtọ, and ọ na-eji fact. Anyị nọ n'onwe anyị mekwere ka anyị verify ya based on nke o mebiri ma anyị ji anyị fụ n'eziokwu. Sọsọ ya bụ ofu politishan ya gbapụtasị gị na nke a bụ mara na arụkwa biko nụ nna Chukwu ma ga-epụta obi ndị ọzọ ebe ndị ọzọ. Ọ dịkwa mma based on anyị na-ebe ndị isi anyị wee follow up ndị anyị na-achị. That's what we need my brother. I can conclude. Whenever I state here, one meeting. Since the point you could, I get put the windows. Passport, the majority of the vote. I don't put the window. I like Namaya, but I got man who could you because I won't move again. This you need to put the windows. Thank you. Because when they are this group now, I will wait for it to go movement. Thank you. So that is why they give me brief. na-agara gị direct. Nke mbụ bụ ọ bụrụ that na ọ ga-adịrị gị mfe imiti with Peter Obi ka gị na ya darịta ntị, ị ga-agwa ihe anyị niile ka ọ ghara egbu echi anyị mee ya ndị ọsọpọtụ ya ọ chịpụta anyị ụkwụ n'ama egbu anyị asị na IYM ihe ntinyere Peter Obi in power. That is my point. Ndewo. Afa mba na ọkụ na anọ once na Enugu South. Yes, I want the coordinator Enugu South. So ihe chọrọ ikwu about that. Onye nna m dị Kanukwu mgbe ọ ka nọ broadcast. Mgbe Mbaka asị na Mbaka na-achọ ọchịchị from Goodluck. Edosia na tebụl nna m ka anyị si ndị be anyị adị ịgba votas kaadị ka anyị chere godo n'ihe dị na politics. At least this coming one, so many things will unfold. It might not go your direction. It might not go my own direction. Because here in every. So Muagasi, I see give all the youth have bad voters card. It's too early to choose anything. I know I make a conference. I'm what we're up to. You know how to go about it. I'll now have Baranyo so to vote over one day. Or go do the following day to vote. I see no natural. You go there and vote that person. And if she this time who here. Okay, me kwa here. I have to go there. Message I buy voters card, Cherry. You still have a long time to decide. So no, if I voters card, I go find the buy online. Okay? You come with the last agenda. More about I can only use the agenda when I get it. Say young me call them deal. Because a na-afụta anyị ụmụ ka ndị mmadụ si afụta anyị na anyị nwa bụ ndị nwere ike ịbanwe ime ọsọ ọsọ ọkụghọta wee nweta anyị wee yuzukwa anyị wee gbasa onwe anyị gịnị ọ dị kọmọn na Igbo onye ofe mmanụ dịka ndị be anyị si akpụ ya ma ndị ndịda anyanwụ Naijiria ya bụ ndị Yoruba kwụ ya ọ bụ na ị na onye Igbo nwee problem egwu aha atụ ya maka na ọ na-ada asị ọkwa m were onye Igbo mee gịnị nweta onye Igbo ma ọ bụ ndị ugwu m were onye Igbo mee gịnị nweta onye Igbo o nwere ebe nche ihe Igbo ka anyị gbanwee n'omume anyị ka anyị tinye na anyị na-egosi na ọ gbasara anyị ọ kpatara anyị ji eme gịnị ka anyị zụkọ ọkụ o nwere ife mfụ n'ọnlaịn last week alalụrụ m ụlọ na-anụ kepụ na a ga-enwe South East Development Commission ụmụ nna ebukebe na a ga-enwe ekenene ndị Igbo na ndị Igbo na-akwazi akwa agharị enwe ihe ha na-eketa na federal ị ma na South South nwere nke bakwa ya ndị South South mgbe a na-emebe ife oyil a ha na-agbapụcha paịpụ wee mee gịnị tinye aka n'obi
etuka onye amnesty ọzọ na-anụzi ka a na-ekpe ikpe na ego ewetara na South East Development Commission na-abụwago biko ka anyị gwa na ahịa ọ bụla bụ ikirisi anụ ihe onyonyo ezi ha hapụ ha nọ ndị politishan ọ bụ otu aka m na gị anọgide n'ihe mgbu na ihe afụfụ ọ ntere anya afọ ọnwa anya ụmụ m na gị mụkwara ebidokwa na ọkpara ihe mgbu na ahụhụ ntị na-eme gịnị ha afọ ọnwa anya ụfọdụ asị na ọ ya dị Chukwu n'aka kemgbe aha dị Chukwu n'aka Chukwu ọ dị ka ihe na-atụpụrụ nọ ya na-akọ kemgbe aha asị na ọ dị na Chukwu ga-ekpe ikpe ka onye nwere ọgụgụ isi ya ezu oke Chukwu ọ na-aṅụ unu ntị n'ibe ahụ na-eme gịnị na-akọ maka na Amerịka na-asọlvụ problem nke Britain na-asọlvụ problem nke ịghara nke dị tinye n'aka Chukwu n'ime ha nọ mmadụ ka ịbụ biko nụ onye bụ Mark Okoye a sị na ya bụ onye isi South East Development Commission onye ka ọ bụ kwuru m onye ọ bụ na South East Development Commission ka a lọpụtara onye ga-afụ ka e nwee ike mechọọ ndị Igbo obi ka development bịaba na anya ụmụ ikorobịa a na Igbo amaghị onye ọ bụ na ndị mma ya bụ ndị politishan ọjọ ụzọ kalụ abalị ibe abịaghị ikwu egwu kaba ya eweta repọt na-ebirigbo nke dị ebe a na-ebirigbo ihe anyị na-anụ na-eribegbo ego eri wee nye 1 week wee gwa the young man wee nye ya 1 week ka ọ bịa ka ọ ka ego si eme gịnị o nwere kọlụ na-eme mgbe anyị nchere ịnekọrọ ihe ebe ọ piti asazịa nọ na South Africa ebulọga ka ọ bụ maka na o bigo ya wee jụọ sị ego one ka e wetagoro na-asị dịka ihe a na-abụ ebe nọ 16 billion naira mana n'ime 16 billion naira mgbe ọjụ ụzọ kalụ na-ajụ the young man ajụjụ si ya one ka ọ sị nọ 11 billion ọ ji wee si ya na ya kpọ CBN wee jụọ sị n'ego ndị a nwa nọrọ ebe one evola sị nọ 13 billion nya nwoke nwegoli nke ọ kpara wee bịakwa n'iru ndị bụ ịjụ ya ajụjụ chọkwa ka ọ kpamikwe gịnị ọzọ ewee si na ọ rentịrị ụlọ according to ije online ya abịa na ọ rentịrị ụlọ na Abuja 153 million one room office ebe a ga-odebe ọ ndị Hausa ji ndị Igbo ọ ndị Yoruba ji ndị Igbo ma Igbo a na-akwụ onwe ha mara gịnị n'isi mana ebe kachasị wee nwee consign bụ ndị Igbo anyị niile nwere na Igbo ha makwa na otu ọnọdụ a mere gịnị dị the worst thing na-eji pushi ndị Igbo adaba n'Igbo bụ house rent ọ bụgodị na ebutere ego a wee lụbara anyị ụlọ a na-ekwuzi okwu youth unemployment ha jizi nke a na-eme anyị ka o si wee sọ health care ndị nna anyị na-anwụ ka ozu mmadụ a na-ene nne ya anya ọ na-anwụ ma o nwere solution e wee bute ụdị ibe dị otu a nchere anyị ga-akụkọ aka otu a na-enene oyibo ha na-asụ ebe ahụ a sị na ọfịs ha dị n'Enugu we must go there ọkpụfere ebe ọfịs bad anyị ga-eje jụọ ole ndị dị ndị a a na-amachikwa wute ụjọ Tinubu isi na iwetara ego nne dị otu a ka ị na-eti ndị Igbo aka n'obi ọ ka anyị wee na-eme ka mmepe na-abịa n'ala Igbo biko ọ bụrụ na ị dị sincere for it ka ụmụ Igbo were aka mee gịnị ha bịara gbasara ego a ọkwa ndị gọvanọs anaghị aṅa anyị ntị ya na ndị chichaworo gọvanọs anaghị aṅa anyị ntị ka ọ bakwa n'aka mgbe ọ bụ gọvanọ na steeti ya o nwere ebe ọrụ obodo na-ana abụ egwu dịkwa ukwu na alalụ n'ụra nke a bụkwa na ibe ya ama anyị aka n'ihe anyị ga-ebido gị ebe nwa amadi abịa kọọrọ anyị mkwụnye ma ọ ga-akọntinu bụrụ ma ọ ga-akọntinu bụrụ kwado ibe ya dị nọ ya bịa kọkpọdo anyị nke eweta ọkụkọ mma na ha kpochapụrụ anyị o wezuwe dị ori ha na-abịa 2027 ụmụ ndị anyị ga-abụ asọ ebe ahụ ọ na-abịa ihe asị ha anya bụọ ya so n'ibe ọfọ ọrụ ya dị n'ime mana mgbe ha si n'azụ be na-enye gị 1 million gị bịa na-akọ ihe juru gị ọnụ ebe maka na ọ gbago maka ha ga-eji megide gba anyị mgba ọ wepụ dis guy abụ ya bụ gịnị Mark Okoye ọkwa yut gị ọ bụ amam steeti otu amam onye ọ bụ amam ebe esi ụbọnatị ya so
abalị ibe tupu ebe a wee na-ajụ ajụjụ anyị ga-akpọkasị abalị ibe ahụ na soshal midia ehibere ihe a mmadụ onye ma maka ya a na-ekwuru aka hibere ọhụrụ eribego ego. So the committee ama end this investigation. IYM ụmụ Igbo niile ga-eme gịnị ga-adị ọ na-adịkwa ka gị ndị ọzọ ọ na-adịkwa ka ndị South South a ga na-etinye anya kama ha ga-eji maka ekpochapụ ha mee gịnị ha kpochapụ anyị. So biko okwenye interest n'ebe a ọ gbagọla m n'ọnụ. Igbo youth ga well prefer. I think the public should know our stand on this very issue. And the other project I foreign president in conclusion of this, because I have more time so that we can address the press. I have to go no to injustice. You again how those were so born at the days. Kita also got to give governor and afro you. We don't care. Come here okay. Or else you're going to go there one. We are ready to ask questions. Now this here SDC Southeast Development Committee Commission. Okay, commission. Every officer had the right. Yes. Thank God now office had on Abuja as Igbo right. All of the list to Enugu State. Investigation is going on. I got matter go on because we go with facts and evidence. I got go on the government, federal government go Hanaka. Then let them tell us here how we go. When we reach the office, how was it? You hear dona kahame go again kahame elani. Failing to do so, that person you applying out no chairmanship of that SDC. Because nobody high for one around here. No hospital, no load, nothing. Tony Paul, governor, Tony Paul also senator Safa. While I was any extra money, Sian Namba, Jamari High Bebu. When I made an investigation, only Hibelo Otua Bubuari, Otebori Otua for non which you chop that. Why made a US Indigo, sorry, when the IPO began to show me, and I make it die, and I marginalize I. Or what with the West Side check here in the Binaga Ban. Gave you a those of you. No one married here to her. Or not Saberuga as in Asia. A when you see somebody, you to the Gamma Ganabo. Or when I can Yana go. Oh, you will take her. Honorable to say, I'm again. Yan here, they will give us account on it. So, all of the list to everyone in Enugu State. Then, when I wound, did I yaga? So, prepare your local government members. In a local every local government person not under Igbo youth movement must get prepared. You got to go. When have population wherever that way at times 10. So that when we reach there, all you have account for never Putabana or personal property model. Are you aware of it? You know, all the senators, Yajulani, how far I know I am again. And then the senators should also get ready because in Kaha no one even Hana about one Madia John, while in Kenina Hanaka will buy Mala or Megan. Oh no. So everybody must give account. And we are coming for that. No one meeting Tata, we want to address the press because time was some press never. So we want to address them. Makanon Gahazi. I have seen Amano. Kewiki water eba energy. So meeting Emergen Aberanan Njedobe. Nkonye Chibiko Yazere. Only in the only justice also be. Tono camera. Didn't never Igbo youth movement. Coordinators of every local government. They won.